unu niile kwetegoro iso n'otu ụmụ mmeri. O nwere ihe nlite elele dị n'ime ya. Ezi udo dị na ya, ọṅụ dị na ya. Mana ụbọchị ọbụla unu zọpụrụ ụkwụ si ọnọdụ nnọ wee pụọ, amara, udo, ngozi, ịhụnanya nke onye nwe anyị Jizọs Kraịst ga-esi n'ime unu pụọ. Ya mere unu jisie ike na-ekpe ekpere oge niile, Chineke ga-abụ unu mee. Unu ga-akwụrụ ọtọ ka m jee ngozi unu jefụkwana ndị nke n'ebe anụ na-eche m. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu pụrụ ime niile gọzie ma chekwaba unu. Nna, Nwa, Nsọ. Udo dịrị unu. Ihe m jikwa unu bụ ka m mara n'etiti unu ma ọ nwere ihe marụ ma ọ bụ nsogbu dị. Fada, onwe ihe na-enye anyị nsogbu. Anyị na-anọ ọfụma. Ihe niile ka na-aga dịka o kwesịrị. Fada, onwe nsogbu ọbụla anyị ga-eme. Ka Chukwu pụrụ ime gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo Powerful Virgin, pray for us. Powerful Virgin, pray for us. Sister Rita, yes, sister. Dikeh, okwe ma ihe anyị bịa kọrọ mụ na ndị executive na meet. Biko, okene nke onye ọbụla soro anyị. Pray for us. Ụbọchị mụ na nwanne m nwoke si ọ dị mmasị na-apụta. Ka anyị rute n'isi ahụ Johnson, ihe mbụ Igbo. Afụrụ m Sister Rita o si n'ime ụlọ nwanne anyị nwoke a na-akpọ Brother Vitalis na-amịpụta Holy Mary. Ya ga-ama m ụjọ. Biko, onye ezi ka nkọtakwara unu. Achọrọ m unu jụọ Sister Rita, gịnị ka ọ gara n'ebe Brother Vitalis mee? Powerful Virgin, pray for us. Powerful Virgin, pray for us. Rita, ịnụ ihe Dikeh ka ewe ihe nwere ịgwa anyị. My sister, ọ bụ na ndị maịsị nne gwara gị were onye bụ na Rita ka ị gwara gị onye bụ na ime na ihe adịghị egwu maka ime ya. Sisters, biko ghara iji ọsụsụ ejikọ enyetu iwu mana okpuru n'okwu okpuru okwu ohere gịnị dịka a na-enye ebe ọ bịaghị ịma mma mmadụ a na-enye ebe ọ bụla chọrọ ikwu ọ ya bụ na o nwere ihe o mere ihe a na-ekwu maka ya okwu ebie na o bibiri ka mmadụ na-ana ebe a asịkwa m pụta n'uche nke m ga-asịkwa m ụdị ahụ amasị m ka anyị si amapụ okwu oke ụdị amasị m akọrọ ka anyị si ebebiri okwu ọkacha nke ndị ụdị anyị otu a okwu anyị na-eme ebe ahụ mana ọ bụrụ na anyị ama ka anyị si tinye ya ọnụ okwu ka mkpụrụ ike o mebisi afọ anyị mgbe niile ọkwa ihe chọkwara ikwu n'uche nke m ọlọma mechie gị ọnụ nọrọ anyị onye ọbụla nọ n'ọgbakọ MaryLeague ịma ihe gị mechie ọnụ nọrọ agụ mechie ọnụ nọrọ ana nọrọ ana nwekwe ndị mkpagbu nwere ebe m na-esi mmechi ọnụ enwere ike ọbụ nọrọ ana enwere ike ọbụ
nsogbu anyị. Ihe a na-eme onye a na-emegide. Ọkwa anyị na-eme ka anyị wee protect ihe anyị bilivu. Na-enweghị onye na-emegide gị. Ihe a na-eme bụ ka ọ dịrị gị na mma. Maka ọ dịrị gị na mma, ọ dịrị anyị niile na mma. N'ihe powerful virgin, pray for us. Mana Sister Rita, ịsabekwa ajụjụ ajụ. Akabela, jidegodo akwa gị ahụ ka ịkwụsị ya. Ọ bụrụ na ịghọtara ajụjụ ahụ, ka ntụbi iri gị ka esi ghọta ya. Ịghọtago? Sister Rita, ile akwa na bebụ na Rita Rita. Nwoke. Nwoke na-abụrụ nka gị, ọ bụrụ nwanne gị nwoke, ọ bụrụ di gị, ka ị lara na bia. Ajụjụ ya wee bụrụ eziokwu gasị. Ọ mụ na mmasị ka i jere ebe ahụ. Zaa ajụjụ a. Brother Vitalis, nke echa mbịa ọ dịkwa na mma? Ọ dịkwa na mma mana ọ dịsịrọ. Onwe ife mere mmadụ ọnwụ. Mmadụ anwụrụkwa ọ mana ka m gwa ihe njibịa. Ịma na nwa m nwaanyị ọkwa aka ma Rita nke a na-akwado n'elu. Nke a si n'afọ na o sibeghị okwu. A sị n'afọ. Ụbakwa bịa nya si na azị n'afọ ya ka o site mgbe na-ana. Ọtago na unu kpọlịa ikpe maka ya. So nsị ka m bịa fụ gị. Amfụ gị ka ị mara otu ị ga-esi nyere m aka ka a bịanyụọ ya bụ okwu, ka a likwuzie maka ya, ka a pịnyụọ ya nnọọ, ka ekwudebe maka ya. Ịchọ ka nyere gị aka pịnyụọ ya. Ife a na-ekwu eziokwu gasị. Eziokwu. Mba, jedebezi ebe a. Ya na eziokwu. I wee bịakwute m. Nwa so n'onye isi MaryLeague. Wee bịakwute m ka m bidanye ọrụ gị eziokwu. Ka m kwudo eziokwu iru. Brother, ị makwa akpa nkata. Ike gị si na-agwazi m ụdị ife a. Ị chọọ ka m ụzọ pịa m. Chineke ekwenye ọjọọ. Ya ịchọ ka m mee njọ m. Ịchọ ka m mee njọ. Mbanụ. Mbakwa. Chukwu ajụ. Holy Ghost fire. Mba. Ya Sister Lois, ụkwanụ maka ọkwa gị. Ama m na iso na ndị ọnụ na-eru n'okwu na MaryLeague. Iso na ndị isi. So nsị na m bịa fụ gị, na ị ga-enyere m aka wee mmebe ya bụ okwu mechie. Mba, ejela ebe ahụ. Ka m jikere gị ajụjụ ọzọ. Ọyị gị nwaanyị a ga-esi na nwa gị nwaanyị nke ọbụla esi na ọgwụ. Onwe onye kwụnyere ụdọ n'ọnụ si ebe iwu na ọ ga-aba MaryLeague. Emere ya by force. Onye nwa ji ụkwụ ya na mbụ jeru banye MaryLeague. Ka ọ banye MaryLeague, gosi ya. Asambodo, gosi ya ka isi eje, ka isi ana. Iwu anyị na onye dara iwu ife n'isi. O nenesi ife niile asị na ọ dị arụ mma wee kweta. Ị bịa kịta anụ na-asị ka gịnị mee? Nna, ọ bụkwa m ọbebere iwu. Iwu a dị gboo tupu amụ anyị. Iwu a ga-adịrịkwa gaba. Ya na biko ekwuzi n'ife a biko. Ike akọkwana mụ na Chineke na mpakwa. Biko kwa ekwukwanye ọzọ. Ya, ekwukwanye biko. Hapụ ya ka ọ tara afọ dịrị nje biko kwa. Ya, na-achọ ịgwa m na o nwere ihe ị ga-eme. Onwe ka ị ga-esi nyere m aka ka ya bụ okwu jedebe. Nna, anyị bụ ndị MaryLeague girls nwere iyi na anyị ga-edebe adịma nsọ na ntọala ndị MaryLeague. Ya na ejebere that side. Onwe ife a ga-emete ya. Mmadụ uru. Mbakwa. Onye ga-adị n'ọkụ.
Glenn. Even though it's going on, I have someone here. And my last one, it will go on my what I will now. Oh, what material? 100 yards. Hey, well, I agree, I quite agree with you. we can't look at it. How I saw you come on, right? I know the question. I'll be busy. I'll be busy. You man, I'll need to. What's the let's see. But I feel you just back and talk. Hey, can't do it. Oh no. Look, honestly, one document. I don't care. It's all one guy. My grandma can do. Raise back. My father. Yeah, you will be ridiculous. So you could put a dinner. I'm already there. Very good. I didn't see us about it. I thought, that was not even what I look at on Even going here in we here, you know? It is a man. I can't go. We mean well, eh? Clem. Okay, go on. Oh, okay. Nick, thank you in advance. I wasn't busy, but ever. Yeah, I'm a lawyer. I don't want to know. Hey, can't keep around for California. Yeah, push up again now. Oh, come on. Yeah. What the good deed is I'm a woman living in a bank. What the good deed take a messy well, what a man can miss a baby born where what they get a what I do. Okay, how do you to work? That's the one you want to say. Oh, you're not channel was cereal. See, watch it. Nigeria ọgwụ ife nwa bụ na ọ sị na ọ sị nchekwa ya nwa ezigbo ụmụ ezigbo agwa nwere umeala nwere ezigbo omume nya onye dịka ọ ya ahụ ịgatago so enesigokwana m anya na ụmụ lere anyị a niile ọfụ na ọsọsọ gị nwa ma ife alụ sọsọ gị nwa ma wee Lies. Diego. And the Chalopa with his Madifias. Walk more Chingom boys and a whatever. I
Gatago me quest. Yes, my little was in a judge, you want to see. Just sit there. White material. 100 years ahead. The paper. Factory fitting. The rest from factories. Anya banya. Okay. What now? What I'm playing, not my dress. Okay, what you do? Makan nak aku. Ikut ni also. Rita. Inka Root. Dime. Hey. Hey. Don't worry. Root nka ema. Hey. Onya, jiga. Onya bu no na emi pium. Ona pium. Osi mo wo kinka, oba ebi mo kinka. Emecho mo ayi ko bu holy mo eji. Holy. Nwa mmeri ime. Ona bia. Obia wa tu. Ona bia. Sister.
Sister Ruth, ọ dịkwa na mma nke ịchọ mbịa n'ime abalị udo ọ dịkwa? Udo dị Sister Royce, mana o nwere obere ife nsị ka m jụta gị. Okay. Kedu ife dị ife ahụ? Biko, ihe gbasara lab test ahụ, nsị ka mmalụ ihe ọ pụtara. Nsị ka ịmalụ ihe ọ pụtara? Sister Ruth, kamgbe anyị nọ n'ụlọ ọgwụ ka ị bido na-agbakili ala ka ị mara ife dị n'ime lab test ahụ. Ka njikere gị nwere ka o si dị? Sister Lois, ka ezi ife m iji agbakili ala ka ị mara ife dị na lab test. Nke a ka ị ejesi ọfọ ụmụ akwụkwọ gị ike. Ụmụ akwụkwọ gị ike. Thank you very much. Brother Syria, what else? Obi di mo, talk Obi di sang, or the main make you feel about my If you want to kill one, Pino, chassis, it's a need to work with you. You wear your black and not see a number of them. So, I'm a little bit. I never began. What I do? I'm a league. I get a lady. I'm a man from Ivan Ratanka, if you want to get one, Assam, you make sure no one for Bonola. Before Bonona, you know, the name of money in the Gia for what they told us to cheer, me a court and back. What I do? What will you do for me? So what are we should have done? I can.
n'ụlọ ihe ya kọwara m ma ọ bụ ka ị ga-esi kọwa ya ọ bụrụ m nwa dewere iwu ndị mebiri Fada biko nyenu m aka ụkwụ n'ọrụ aka ekwensu biko fada oge ọbụla asị na ọ bụ ọrụ aka ekwensu ihe dị n'ime ya bụ sọ naanị ihe onye eme gị bụ ihe nrite na ihe elile e nwere n'ime ya nweziga gị ịmanye nwa bụ ndị ru maka na-ejide ihe ọbụla e kwere n'ime ya na-ejidesi ike ya bụ ị nwere ike Fada biko biko Fada biko nyenu m aka Fada biko Sister Ruth, nke na ebe a nọ, eche m na kwesịrị ịnọ na buru na-akwado agbamakwụkwọ. Sister Lois, ka ị isi wee chọọ ka m na-akwado wedding ọ bụrụ na ndị MaryLeague ga-anọ ebe a ịkwado. So si ihe m yọọ gị bụ ka m mara ihe rizọt apụta nke ihe amụọ. Nne, amakwa m ka isi ekwuzi otu a. Ihe ma na ụbọchị anyị kpebiri na anyị ga-esonyere ndị MaryLeague ka anyị were ndụ anyị wee nye Jesu Kristi site na nne ya bụ Virgin Maria ya na ịtakwa na mọta ahụ. Sister Lois, eche m na ga-abụ ezigbo ọyị. Eche m anya bụ ezigbo ọyị. Enwee chọọ ka ndị mebe onwe m n'igwe ndị mmadụ. Sọsọ gị gosi m rizọlt a iju. Nsogbu adịrọ. Iche na ebe ọyị nya ihe na-emeburu m bụ ka m tọpere gị test result ahụ ka ịmara ozi iwu ndị MaryLeague ịmara na chaplain ka ọ dịrị n'aka ịtọ test result ịchọ ka ndị tọọ ya ka mmụọ nsọ pịa metarị ọ lelụ gị adị ama Sister mgbe ka ọ bụrụ otu a ka Chineke si wee chie nọdụ ebe a n'ụwa na-ebe akwa nzukọ ebezina ọ ka Chukwu si chie ebezina Zuko bezina, bezina. Ya na oge ọzọ anyị enwe ọgba ma tụkwara ka I suggest it to you. Fina ka ife na-emezi iburu iri oge anyị nọ n'ụlọ ụka
nnọkọta mkpere kwa gị anya nnọkọta mkpere gị anya na-eme n'ọnwụ na-emecha ka ọgbọ ara adịkwa gị Arụ dịkwa mmiri mana ọ dị nke ọma bụrụ isi ọwụwa. isi ọgwụgwọ ya ka ezi mgbe o bidoro since 2 days igugokwa ọgwụ Mbekwa mana nna kịta m ga-anwa ọgwụ malaria. dịka isi hazi ụtọ arụ adịrọ gị for 2 days now ịṅụbụ ọgwụ ka ezi gị nne Echere na ọ bara echena ife ọbụla echena eji eteka jee ka igote ọgwụ ka ị ṅụọ na ndụ bụ isi ịṅụ ọgwụ iri ezigbo nne zuo ike ị na-achịta azụ dịkwa kafe na mbụ Nne, ọ kwa maka gị ka m si wepụta nnọta si nri. Arụ dịkwa gị? Arụ dịkwa gị? Arụ dị mma, ọ dị m ka obere malaria. Igwe akpa m. Ebe n'ọgwụ. Don't worry, you'll be fine. Mama. Ijibele. Ima na ejibu nri egwu. Okay. Mommy kuziri m ọfụma. So, I pray for the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Too much. Too much. 20%. No. 90%. Okay, 85. 85. Last price you have 90%. But it's 9. 89. Am I not going to make competition? Oh, wow. Enjoy my hair. Am I not going to make you say it's going to win? It's going to win. Because how can you make one is not just such? 7. That's 1 month. You came up too long. Sister Fina, I think I'm being mainly female. There are meeting the executive. Again, if I walk on the next Sister Fina, you manage this with your work.
If you know what I'm not going to say. Holy Mary. Happy Holy Mary because I am not at all. Oh my God, whatever. I'm a guy said there and I need to go. No, no, we go say one guy don't know manify me. But some Holy Mary. Sister Lois, don't know go say there. Biko, I don't mean me. Oh, I don't tell me na call you dimini adi. Biko ejinu din e busa me biko. I like on ya. Mane na abo na abo. Ị na-agbo aso. Ike na-agbo gị. Ife ahụ ife eji mara ndị dị ime. Nsogbu adị. Ọ bụrụ na isi na nwere ọkụ nsị. Mana ọ na-adịkwa mma ka ije ụmụ ka ị mara ife na-eme. Biko, n'obere ọkụ mmiri. Ihe obere ihe na-eme. Urubere ihe iji ụlọ ọgwụ okwu ụlọ ọgwụ a biko. Ihe rijuru afọ dị ebe ahụ, nye okwu ụlọ ọgwụ. Ka ịkpọgide ya dị mkpa, eke isi akwado maka agbamakwụkwọ gị. N'ọkwa na-esi Obi dị nsọ, Paulina ebe ị na-ezu. I'm so happy for you. Nkwa nna ekwe gị bụ na ndị MaryLeague emerite nke ọbụla. Mmemme ife niile ka wedịrị gị agbamakwụkwọ gị ka ọ bụrụ ife ndị oyibo na-akpọ talk of the town. N'ehe, ka nwekwa gị maka na ọgwụ ga-abụrụ m chimpasi. Eziokwu, nna nalụ. Ka m bịa ka m kwa akwa ọkụ gụọ akpụkwọ n'ezigbote isi. Ọ ga-adị egwu dada. Chimpasi. Ọ ga-adị ka ọkụ. Anya ka iji nwayọ ekwu. Sister Lois, what can you feel like coaching you? Sister Fene no go ni foku. Tela ni lo. Okay. Oh, thank you, sir. My girl. I'm not my woman. If you do John at home, O da to ro mo. let's give you a boy tell you bia. Result there. I'm my woman. Oh, was a sister. Can put to go do me. My dear, congratulations. The result will be negative. The result ga amaka. Ịma na anyị bụ ndị ọgbakọ MaryLeague enye gị wedin n'ụka Chide. Anyị ga-eme wedin bụ ohite. Ọ bụrụ ọkwa mbọ. Dịka na ọkwa nne bụsa ahụ ga-adụ egwu. Ihe anyị ga-eme ụbọchị ọkwa anyị zọrọ gaa ụta. Ọwụ dobere ihe. Mana ọ bụ ọnụ ekwesịghị efu ya. Ụjọ na-atụ gị mba. Resọtụ ga-enwekọ nsogbu. Onye ọgbago gị. Ọkwa gị nwaanyị ọtụ ma ọgịnị ma. Ọgịnị ma. Anyị ncha nọ mana ndị na obere arụ ọgwụ ị nọ n'ụlọ ọgwụ chọrọ ikwu okwu ịgwa dọkịta Mba, ọrụ ihe dọkịta. Ọtụtụ ụmụ ọgwụ ga ha na. Oriju afọ. Hey, obi samole ebe elu. Hey. Ọ dịrịzi o. Mmadụ ịbụsị nwa agbọghọbịa
Good see Fanny and you man guys see. Good to see any good to see Fumoke Siki, Nipoba, about one anyhow, walking on, walking the car, walking again. Peace will for job on easy one. When I stand in kitchen, I get me. I hope to walk on myself to them and get for the call. But on the car, you go for me, Amara. But very important. I agree. Yeah. Oh, it's what then goes to be very important. Ima no mazia na ema shibi na anya ndo fama. Ba ye je kwa tapas. Buputara, bubutike na achu nwoke kwa wedding nke. Ba ye kechiko. Ụfọdụ n'ime fa nwere ike na-alụ diganya. Ya na igi make sure akwa uwe nwụda. Nnere apụ okwu. Ụfọdụ na-akwa kwa nne ahụ. Ọkwa dị ụmụ nwoke ha na akwata ntiri aka enye ọbụla ofu. Onye ọbụla ya demetụ nke aka kpakam ama mbatakwa wedding. Keta ka ịbịa iji ego chere eji ya na-agbara ntị agbara onye chọọ nwoke nke ya tụrụ chọtụ ya ebe ozugbo ozugbo abụzi children ife akwa m ndị dọkụ ị ga-apụta n'ike ife akwa m ọ bụrụ obere ife life ịdị egwu unu mana onye isi anyị anọrọ ya na nna nọchite anya ya Sister Fina, handkerchief ọcha dị n'ụkwụ nna anyị dị asọ. Nya ịma na alụmdi gị dị ọcha etu handkerchief asị acha. Jee ka echete ya. Fiat voluntas tua, sicut in cielo et in terra. Panem nostrum quotidianum da nobis hodie. Et dimite nobis debita nostra, sicut et nos dimitimus debitoribus nostris. Et ne nos inducas in tentationem, sed libera nos a malo. Amen. Pater noster, qui es in cieli. Call from Father Sisters. Jesus! Call from Father Sisters. Call from Father Sisters. Jesus! Call Father Sisters na kama. Amen. Hello, Father. Good morning. Nke na-akpọ na ntụmadị. Amarọkwa m, anụrọ m. Ka ihe menu? Gịnị? Nwata nwaanyị ọ sị na gị na onye onye tụbara ime a? Nwa m nwoke ka a na-atụ aka. Ihe mere Fada ngo m ikwu, m ga-eweghachiri gị ozi na mgbe na-adịghị anya. Hello? Hello?
Esi m chọọchị na-apụta na-achọ ije ụlọ ọgwụ ka m jee leta nwa ọyị nwaanyị na-edina. Mba, ụlọ ọgwụ ahụ ga-echere. Achọrọ m ịhụ gị n'ụlọ kịta biko. Onwe ihe mere? Ihe niile adịrọ na mma. Ọ bụrụ na ihe anyị ga-akpa na fon, biko hapụ ihe ọ bụla ị na-eme bịawa ugbu a. Ana m alọta kịta. Ọ gịnị mere? Ka ị ga-akpọrọ m akpụkpọ akpọchi? Ka ihe mere? Nwa gị nwoke ebuga anyị. Ka o nwere ihe mere ya, biko papa m? O nwere ihe mere nwa m nwoke, biko papa m? Fina dị ime. Mary nne Jizọs wee. Fina. Nna sịrị, kedu ka nke a sịrị m? Ọkwa ejere labụ ụwa ala Fina adịghị ime. Kedu onye tụwaziri Fina ime? Onye tụwara ya ime? Agara m labụ sị na Fina adịghị ime, mana ihe ha gwara m. Onye gwara m? Ụkọchukwu Fada Sistus kpọrọ m na fon na-agwa m ihe a, o kwekwaghị m ekwu. Kedu onye anyị ejikọ nke a? Mụnwa bụ onye nne parish anyị, bụrụkwa ma sekretarị ndị nne. Gbanwee m ga-ejikọ nke a. Ndị nne m ihe ahụ Chineke mba. Nwatakịrị a ga-amụma ihe o mere. Sị ya mama anyị dị, anyị ga-ama ebe nwatakịrị a siri bute ime bịa kodo nwa m. Maka sị niile nwa mama mee m ụdị ihe a, ọ ma na nna ya ọkatis na ndị ya sekretarị ndị nne mba nne. Sị ya mama anyị ụdị mma. Anyị ga-ama ebe mmiri siri baa n'opi ụgbọgụ. Mba nne. Unu egosigo ekwesịghị ntụkwasị obi n'ebe unu nọ. Kedu ka o si bụrụ na obere ihe ka iji wee ghọrọ mana ihe a na-eme dịrị anyị ọnụ. Anyị na Fina nọ ihe niile bụ eziokwu, mana ya amaghị na ọ gawago n'ụdị a. Anyị niile nwere obi anyị tụkwasị n'ebe ọ nọ. Enweghị ka anyị si eme anyị ụdị ihe dị ụtọ ata. Unu mara nna anyị ukwu bishọp anụgo ihe a na-eme. Panem nostrum quotidianum da nobis hodie, et dimite nobis debita nostra, sicut et nos dimitimus debitoribus nostri, et ne nos inducas in tentatione, sed libera nos a male. Aka anyị enweghị anyị ma gbasara okwu a. Tata enwe dịka esi kpata ya na nkata ya ma akwụkwọ. Dịka m si kwuo, ndị na-eme nyocha so naanị ha nwa bụ
ndị ga-ekwu maka ụlọ dị Sanctificetur nomen tuum, adveniat regnum tuum. Okay, can you move on me? Can you tell me ma? Ina asema no. No na gini me. No ichumiru. Me ime. Jaye ba na asema no. The no can me gini. Qu'est-ce que nous on se le mejo? Sebe. Iwe lecha nna ya ka obi. We me mu na nna gị ya tru anyị ụdị aha. Ịmakwala mụ na nna gị ji ọkwa la parish anyị. Iwere kachi obi chọ ihe anyị azụ oche. Siri, ọ dị mma. Ọ dị mma mma na ị ga-eme anyị ụdị ya siri na ebe na ị ga-ifeta. Nwere ike njide onwe gị. Imagine onwe gị aka. Oke mkpe. Ihe na-achọ ịgwa gị bụ anwa nye anya zuo oche n'ụka. Ngagwa gị ọkụ ji ntị oke eme. Daddy, orubelu nke otu a, you are taking this thing too far, Daddy. Orubelu nke otu a, orubelu nke otu a. This is the height of embarrassment. Fina, kiki gesi memori here. Fina, kiki gesi wore mmeyi ha kaja. Owona ndi mmeyi ha kaja. Ndi ndi niile, family niile, ndi Catholic niile, gogo to gogo. Hey, Chineke na. Kembe. Biko gani? Never me biko. I want to mama. It's a good morning control. Look now. You know he got control. I asked you severally. So you cannot even confide in me. I feel like you cannot even confide in me. My friend, shut up. We are talking about love. You cannot trust me. You went to pursue me. You got me. Imagine Zuzu Sulompo. C'est non, ok. Il a monté. C'est lui because I'm. C'est lui because I'm. C'est lui if I meet you there, when we're going to put your in a church. Fina, ọkwa nwere akwa ahụhụ ị na-ebe. Akwa ahụhụ ị na-ebe ahụ ya ga-asọ problem a. Ihe bịara kịta ahụ ka ịgwa nke wee eziokwu. Gwa nke wee eziokwu onye tụrụ ihe n'ime ibu. Maka na ama m na ọhụụ sịrị ile nwa. Mama. Kakwana ihe mekwana m ọkwanụ siri omeme ya mama. Mama n'elu ụmụnna sikwanụ ga-asị biko zaa. Mama gotezara ihe nna gwa gị biko zaa mama. Fina, akụkọ n'egwu ka ị na-akọ. Akụkọ n'egwu ka ị na-akọ ihe a. Mmekọtakwala ahasịrị ile nwa m esila ọnụ gị Igbo ya aha mgbe eze nsada ga-akpọ gị jụọ ajụ maka onye tụwara n'ime a. Gbakwa ya onye tụwara n'ime. Gbakwa ya ahasịrị ile nwa m esikwala ọnụ gị pụta kpam. Mama ị na-achịkọwazi. Mama ị na-achịkọwa na nna agba n'ire mama mụa. Ihe na-achịkọwa bụ na ị chọrọ ịkpụ ugwu m na ezinụlọ m nwere na Catholic Church. Ị chọrọ ịkpụ ya n'ala. Mana m ga-agwa gị site n'ike m nwere dịka onye otu Kristi. Ị gaghị ere mmiri. Ị nweghị ike ịkpụ ugwu m na ezinụlọ m n'ala. Ị nweghị ike ịkpụ ugwu m na ezinụlọ m n'ala. Mama dị ọkwa mma o. Mama na-enekwa ya ọ dị ọkwa mma.
Don't you think you are taking this too far? Nah, why na bomara? Gini mere this girl agwa me here? Gini mere Sarafina agwa mo no di me? Ni jom. Mmasị na ọgwa gị ihe maka ọdị mmadụ. Well, ịma that aside, your father, Mama Gilwa, a leader in CWO, let you understand. And I'm doing him and I are the height of betrayal. I drew this girl, I drew me and coma. I drew me and coma. No, didn't you there? For the reason can you believe it? Just give you the reasons. So, you need them. You are not good at it. You are not good. You are not good. Abata ko kina fina na za na Peter dinner. But for now, don't allow the devil to use you. Because Mama. One more bottle. Say, you watch about my now. We are not drinking anymore. What's going on? Okay, my babu. You know, Mama, for what you for me. But now is not a bad time. Look, this is not a sad moment. Okay, let this go. Let us go home. Finish up this drink. One more bottle. Lem. Mana kwafu. My own father. My own father. It's not a name this spoon. Man don't know can one. The church one chop the cacat feast. Hey. You may be like can you father? Calm down. Yeah, Papa gonna make you hold the school the medical work. The one you to go make it up, mana.
When are they hanging? Everything will be fine. Just take it easy. Clement. Mana ukafula. Mana ukafula. You got a lot of. What do you want me to do? You can't go far now. Now, for the wedding, I can get I can go and talk to your father about it. You're wasting your time. I'm not wasting my time. Can you go to you? Just calm down, relax. Alright, let me just watch. What now? Dr. Gabriel, the Parish Council and the Ordinaka, it's only that you are for a go. That's it, over to Tatagaba. One buzzard you see, and I got to know what. Father, decided to relieve me of my duty as the Chief Medical Director. They shouldn't relieve me of my duty. I'm not a Makefa. I look at a Roman Catholic. You see, you know, who is the one where you can Maran and Kataka. But I saw not in Libya, Raka. Because it's gonna all in a riddle. Father, if you could be so, if you could. Even Nachiko, I come and throw on this thing. I don't know anything about it. It's not fair. Don't. When you man are okay, Sina happy for dinner when he came also. You can hand them when he take or also. I'm willing to go back again on Yaka. Ama m na ihe enyi m nwoke mere butere gị nne, mana dịka si ikwu, ndụ ya kachasị mkpa karịa ọnọdụ gị dịka katikist. Biko, ka anyị chịkọlọta mkpụrụ obi ọnụ ma kwalite maka agbamakwụkwọ ya, biko. Well, what will I do? I'm going to Hiko. I'm going to let you out of me. Hello? Siri, ka ebe ị nọ? Nna gị ekwetago, maka Chukwu ekwetago, ma agwa gị eziokwu ekwetago, ka ebe ị nọ? Cái này con sợ.
orange atoka. Orange ya dị ụtọ. Nna sịrị, biko enwere ka esi eme olu. Olu sịrị? Enweghị ihe mere, mana ọ nwere ihe m chọkwara ịghọta. Biko ka ị wetuo n'obi ka anyị gbaghara ụmụaka ka ha gbaa akwụkwọ. Ihe a ka m na-achọ gị ịgwa gị. Mụ na enyi ya nwoke bụ Clement o wee na-ekwu ihe a, mana njedebe isiokwu anyị bụ ekwetara m. Gịnị ka m ga-emezi? Ka ha gaa n'iru kwadoro nye bụ agbamakwụkwọ, maka ahụtara m ihe mere nnọọ mistake ndị na-eto eto na-eme. Ekwetara m n'ihe ikwu. Ọ mistake ndị na-eto eto na-eme. O meela eme, anyị ga-agbaghara na ya. Ịgbalịala otu isi were n'obi nna wee kweta ka ha gbaa akwụkwọ. Ekelere m gị. Adịmma. N'aka nke gị. Fina mba imetere ya. Ọ bụrụ na onye amụma maọbụ dibịa gbara afa na ị ga-eme onwe gị ụdị ịba na ị ga-etechi onwe gị mmasị onye a na nkwụ na-egbu ya n'ego dị gị n'ike isi wee techi onwe gị ka isi bụrụ pọtị ma onwe gị n'ihu si akwa gị. Amaghị m ka ya si mee. Iti m ogboju m anya, biko zaa. Ọ gbagoju gị anya. Eziokwu m, echekwa m n'ihe m ga-achọ ọsọ ha ndụlọ. Amaghị m ka dị isi wee si m n'aka pụọ. Iche na ihe ga-handụla n'enu gị ifele ada eme gị. Ọgwa mbịa ụbọchị a na-ajụ gị si gị na onwe ka o si dị. Gị gwa m ka anyị bido n'oge mara ife anyị ga-eme ya, bido n'oge piche nya bụ ife. Isi m gịnị charakwa gị nwakwa Holy Mary na gịnị nwa ị na-asị m nke nwa nọ Holy nwa eje kịta ọkwa kpụta agbago n'iru efi na ife mere onwe gị ka isi wee kwuru nọ. Biko zaa menụrụ m ebere. Ihe akwa na ihe ndapụta dapụtagoro m. Nwaanyị gwara m anyị na-egakọsị na-eyikọsị na-egbu n'ofe akpa anyị maka isi eje. Ị ga-agwa m ka anyị maka anyị ga-esi wee takụlọ ya. Ị na-ebe na-asị na mistake na biko zaa tupu akwa gị merụ m ebere. Biko ihe ọpụkwanụ m onye ọzọ m ga-akwakwanụ. Biko zaa Lois, biko anụgo m. Thank you. Ihe ọzọ m ga-emekwa n'ihe mere emego isi akwụ daa na na-emetụ gị aja ya na ife mere emego nsogbu adịrọ. Okwu ezigbo onye nke Igbo. Nkịta ka ịma ezigbo onye gị ka mba. Nsogbu adịrọ fichaa anya biko. Ijegokwaje fụ si waye gịnị akpago. Ejikwa mbe siri esi ụlọresi m na-esi na-abịa pụọ n'otu okwu ijiza na wee fụ m. Amaghị m ihe m ga-eme. Nke a bụ obere okwu mmee ka m gwa Clement ka ọ gwa ya okwu. Okay, thank you. Thank you. Ọnọdụ ya na-asụsụ ọkwa m gbasapụrụ ya na
mmadụ ọ gịnị? Ma ọkwa nwa agụgụ gị na nwa agụgụ Clement ka ndị egwu asịrị n'okwu. Ife niile ya adịsị mma. Nwatapụ iru nwoke m. Mbọsị m ga na be si m, okwu m si m. Dị mbụ na ọmankwa. Nne gị evi na-ekwu na Clems m gwa asịrị n'okwu. O meekwa na ebe eze. Ya, ekwu na-efe a biko. Gbasapụ iru ife niile adịghị nwa nsọ. Oh, Yorema. And me go Agnes. Ko Bagaka. Ko Deborah. Ko Bufunke is guy Lagos Kijamano me fe. You know about put all yours. We to come chief vice me. Cause your best friend Fina. Fan Chanine. Mosaleba. Ifela re me. Ina eje na ogbaki na kwa efofo. Mama, kan jeje dozi isi. Mama, kan je nketelo. You go akpokọ, ina ego, na ekpokọ. Ni just ife ni na woro nwoke ifo. Onwo nwoke lo anya ko so ri nata. Chai! Mama, you got taro. Unu awa taro. No gini. Opo na ma chori nudi. But if na you no bunya no mo belu go 120 oge, just small time. Kan tin anya na mmiri ko ru di mmadu mo nya na aboyi. Oge je megini. Obere gini, oge. Iji megini. Enwezi oge oza na-enye gị. Ọ bụ na ị chọtara onye ga-anụ gị nke gbasasịkwa gị ebe ọsọ gị dị isi. Ihe dị ihe nka, n'ekwere ka ịra, ị nwere ike chọta onye ga-anụ gị. A sị na ahụ dị mkpa ogologo ime ya, ahụkwa ogologo abụọ, ahụkwa ibe ya na-eso. Oge akwụkwọ ya na-enye sị ego oge ọzọ. Ọsị na oge. Abalụ m ya oge. Ọnwa mgbe nji weba ya oge. Ịnọ be nna ị na-eche mgbe ala gị daa. Bife ịmadụ na ị na-akwado ịnụ di. Ọma mfesikwara ọyọ kọpụ. Imezi akịrị, ndị eke dị ya wee bịaba. Nekwa kịta ọkwụ ọtọ ka ịchọ nwoke kwụkwụ ọtọ ka o sobe ịjụ. Isi na ị na-achọ oge. Oge ndị mmụọ. Ị na-arọzi di. N'enu gị ị na-arọ di. Mama, mami ghọtara. Ndị dị n'ụmụ nwoke a na-abịa ebe a na-asị na fachi enu fesoro. Fesoro biko. Nke izizi bụ na achọrọ m ka nwoke m ga-anụ ka ọ bụrụ onye Katọlik. Katị gịnị? Maka na eso m na ndị si MaryLeague. Agbamakwụkwọ niile na-edecha bụcha nke ndị otu anyị. Ịfụ ka esi kwadocha ofe agbamakwụkwọ fa onye ọbụla na-ekwu maka obodo niile na-ekwu maka ya, ọ na-azụ azụ na-akpọtụ akpọtụ. Otu a ka m chịkwa ka nka wedịn nke mbụ. Njesị anụ ndị ọzọ bụzi Eron gbara aka. Nke ịbụọ dị ka ibe bụ na onye anwa ga-enwe ezigbo ego. Mama, ịfụkwa nwa emu. Mgburu onwe m otu a nka ndị yo nje buselu ofu nkanka ogbenye mgbe gịnị. Achọ m onye nwere ezigbote ego, ọ ga-abụ nsị ya
Daddy, no moto nke aka nchọ ugo ime. Achọkwa m nkwa ụdị isi nkwa ya. Ụdị akwa nke aka nchọ njiri elu. Ọzọ dịkwa ka ibe dị ka isi wee kwu. Ịgwa ndị ara si etu a. Ma ndị n'elu nke ikpeazụ abịara ebe a nụwa n'elu m ebe a. Short engine mkpọmọt. Mụ na ya wurizie na-aga n'ụzọ asị na ọnwụnwa ya nwoke dị ife ka ọ dị. Ụdị mmadụ aka ịchọ ka nọ mama mbakwa ọrụ. Mba. Chelụkwa. Isi na ya akpọ ya daddy. Ị ka gwanụ m na agadi nwoke ka ị na-achọ. Amarọ m na nwa m anwara ife. Nkwa m na-esi nneko ụfụ Adam. Ama m n'ọkatọ. Ị na-arọ di. Nke bịa isi na moto obu adịrọ mma. Nke bịa isi na obuga. Nke tinetine gị isi na ọtịna ya. Nke dị mkpụmkpụ bịa isi na ọkpụkpụ a. Nsogbu adịrọ mana ọ nwe ife nche ịgwa ya. Ifugo kịta agbanwego m. Maka ọ dịka maka nna ayọ gị biko. Obi ọ na-asọ ya masara na-enye ya iyi na-enye ya bi na-alarụ ife ọ bụla iche na-enye ya. Agbanwego m. Ọ bụkwa nke nọ na-ayọ biko. Maka na ọ na-abịa emere ịkwado ị na-eje ụmụ wedin a igwe efe ọfụgo ife. Nwesikwa nke na-etinye ego m ya. Ife gị nọ. Ego nwa abụọ. Achọghịzi m itinye ọnụ n'ife gbasara kama nche gwa gị. Na nne gị efu kịta agụlụgo agụ. Na! Mụ? Ọ sị ka m agwa ya. Bụrụ na-eche na pasị ogologo nwa ego bịa n'ọba ya. Ebe m na-eme ya. Ebe ọ kwuru ka m kwuru. Ihe ọsọsọ gị emebe. Ọ na ị chọrọ ịnụta di, ihe mma na anyị chọrọ gị n'ụlọ. Site adebe n'ihu, anyị chọrọ gị n'ụlọ ọzọ. Anyị achọrọ gị. Papa isi gị. Akwụsịkwa m. Ị ga-atụpụ ka ebe m na-ejezi. Ka ebe ọsọ gị jebe. Ka anyị mara ka anyị ra. Kedu ndị mmadụ na-ejide akọ ife nka na nwa voice dị nke a bụ mmali iwu na-ata nkata akị. Kedu ife m na-eme? Ngwa kita ọ ga-eme ka ọsịsọ ka anyị gbaa akwụkwọ. Chukwu ajụ o ife ahụ arụ ka ọ bụla nnọsịa na MaryLeague zụrụsi ahụ n'isi na ya iketa oke nke nke wedding agbamakwụkwọ ndị ọzọ onye ọbụla nkịtasị oke nke buru were obi aṅụrị na-ana otu aka nwaanyị si keta nke
Baby, pana. You say you get to Wahala. I like Wahala. Baby, pana. You drive around in my car. Oh, keep that quiet. Oh, boy. Atalugo. Abantalam. Can be very bad. No, you give baru about name. Where could How are you feeling? Oh, Dikeh will say. Is it? Dikeh will say. Swakwa, sim, deluga, ficação, doze sebeni. Harus nahamor. Apa tolong dia bagi nago? Ini coki ni no. Ibe ban no. The Ghana fridge. We dey juice, we dey biscuit. Paper biscuit. More juice. The Ghana fridge. We dey yogurt. More yogurt. Ụbọchị tata na-eme mkpụrụ ụbọchị ịtọ. Akpọgidoro m Lois na fon. Kpọgide ọ na-aza m n'ekwentị. Ugboro ịtọ bụ abalị ịtọ. Ụbọchị ịtọ masị. Eziokwu bụ ife ini. Ngwuru ọ ga-abara m na-apụtara sịbarụ n'asị. Enweghị ga-eme. Nwoke n'ihe kịta anyị na-aba agwa ya n'ihu anyị ebe ka kpụtụkpụtụ gbaa n'anya enyi ka anyị kere ka anyị anya abụ. Onye kwuru ezigbo ka mana mkpọrọ ya n'ebe. Just enter the street. You know, you want me, he's not working so big. I need to pick a call. When I was an abroad, we kept on me and Grant. One of my family Grant. If you be an attack on a ton, what's not chain of Lois? Ukebia, Lois, Ungwebia, Lois. When you're gonna say boys, you're going to come camp for Lois. I got a rummy fat, Also, some more about chapter no Buddha. You can have my capital power in if I am. Ọ dịkwa na ka oge elugo mgbe m na-etolite ka ịbịa fụ nne na nna m. Ka efe iche. Ozi iche ka ibe na ihe ala. Ka ife niile anyị nna ndị be ya ha ekwezi mụrụ mmiri tọrọ iko. Ọ kachasị nne m. Na ndị ọgbọ gị niile ji wee lụsịkwa di ndị friends gị ma best friend gị wee nụcha di nke nwa wee mee nke nwa nke wee ghara ime nke nwa mmeduru gị gị jefu ka fakwe nka ṅụrụ mmiri tọrọ iko ịma na ị na-etu m afọ otu a isi m ala egwu isi m ala egwu Ka ghara dị ka na n'obodo Igbo. Ọ dị mma. Ihe ga-emewo na a na-eche na m ga-eji aka mkpọ ya. M ga-akpọ ya. M ga-ekwe m nkwa na m ga-akpọ ya n'ọma. Ọ na ọ zarazi mara na nna ya kpọrọ ya ọzọ. Mama Lois. Nke bụ eziokwu maazị. Agbakwana m mbọ ka ike kwere m. Akpọghị m n'ekwentị. Bụkwa n'ụzọ nchere ya mara ma m ga-agwata n'okwu ka ọ mara ma ọ ga-ekwe. Maka okwu dị na nwunye eziokwu na bụrụkwa n'ụlọ na ya ga-ebi n'ọkwa na nwunye ya ga-ebi. Okweghị mmegidebe m ka ike kwere m marakwa mma ọ ga-ekwe nke m. Maka ọkwenụ nke nwunye ya bụ ebiri mee niile m nwere ike ime ọkwenụ nke m. Ọ ya bụ isi ihe anyị hụrụ mgbara gbarapụta bụ mesilekwa n'okwu adabazikwa ka ntị tụọ anya. Ọ dị mma ime ọfụma ya. Ịmata nwaanyị site ya. Ị ga na-akpọpụ ya na-akpa ya na-agbanye na-aja ya. Ihe niile na-eme ọkwa na anyị gosi na ịbụ nwoke. Ọ bụ ihe nwoke ga-emegide wee bụrụ nwoke zuru ezu na mmadụ. Anyị ga-emegide ya were ezi. Nwunye nkwụkwọ gị n'azụ. Obere m afọ. Ka m kpọzie
Ebido wee rute ya. Ebido wee. Ọjọ́ wọn na-akpọkwa gị. Nna agwa n'ụra nke a ya hapụ isi na ahụ. Mba, chekwa nke a ọkpọkọ na Papa, good afternoon. Afụ gịnị? Afụtụ gịnị? Ka onye gịnị ya na-afụtụ? Kedu ihe afụtụ n'onu inu? Kedu ihe bịa Lọịs ka gịnị ka a na-akpọ gị? Otu aka isi chọọ ime mụ na nne gị. I were ugwu mụ na nne gị kpụọ n'ala. Na-eche na ọ gịnị ka onye gịnị ya ga-akwụzi imebie ihe gbasara mụ na nne gị gị na onye akwụrụzie. Hai! Ọ jọgburu onwe ya. Papa, gịnị kwanụ ka isi agwazi m okwu etu gịnị ka m mekwara ọzọkwa? Ka ife ọzọ m mekwara. Ihe mere. Hai! Lọịs na-ekwudi ịmara ihe ime. Na ịmara ihe ime. Ekwe gị dị so na ịmara ihe ime. Ịchọ ka ngwa gị. Chee ka ngwa gị kemgbe bụ na ihe niile na-agbadị na-aga ebe dị na-eme echebi ebe nke eme nta eme imo. Ị nwere ike nwa amụgwụ ụmụ nwoke nwe eze gị. Ịchọji aka gị chọta nwa nwoke dị mma gị na ị ga-ebi. Ụnụ anụ azụ di na nwunye. Kedu ụdịrị ihe dị ife a? Onye nke anyị kpọtara akpọta ka gị na ya nụa. Ọkpọ gị na fon ị na-aza. Ị nara aza ị nara epik. Kedu ụdịrị mmadụ dị ka njikere gị? Agwa oji gị. Ị na-ayị ara ka ara ọ na-ayị. Kedu ụdịrị ihe dị ka? Kedu ụdịrị nwa mụrụ ihe nke abụkọ? Hai! Papa, ka ezi fi na-ekwuzi fa ọlekọkwa m ife ahụ ọkwasị na ime obere oge just obere oge ka nchụta onye ga-adị m arụ mma na na-akwa m ka ndị nọ dị nkwanye m n'ọkụ kịta. Papa, ọ gị na onye nwa ga-ebi m na-ahapụ maka biko achọrọ m ịnụ grant nye m obere oge ka nchụta onye ga-ama. Shut up your mouth! Gịnị ka ị na-achịkọwa? Ị na-achịkọwa na ịma m ihe gbasara alụmdi na nwunye kara mụ na nne gị. Kedu ụdịrị ihe dị ihe a? Ka m gbakwa gị agba imegide ihe niile ị na-eme, gbarịgide ihe niile na-agbagharị ihe gbasara alụmdi na nwunye gị na nwoke a ịkpọta aka ọnụ gị. Ihe anya gị bụ abalị 3 ya gbasaa na o nwezi isi ịma na nke anyị na gị na-eri ebele ị ga-anatazi n'ụlọ anyị ọzọ n'ụlọ anyị a. Ihe anya gị bụ abalị 3 mekwe ka o nwee isi ọ na o nwere isi obego gwawuru obego. Ihe m na-ekwu jebe ebe ọsọ gị tie isi. Gbọ́ nwoke m. Papa, hello? Papa, hello? Ka m gwakwa gị meme ihe ọbụla ị nwere ike ime na-akpọ ya ị ga-akpọgide ya ọ bụ nwa m ka ọ m ga na-agụ okwu na-akpọ ya na-agụ okwu ị ga-akpọgide oturu ọzọ gị gị na-akpa ahụ mma. Ekpere nke mkpa na akwụghị n'azụ ihe niile ga-emecha sinugo obi jupụtara m n'aṅụrị. Ọ dị mma. Ọ na-adị ụta unu na-abụnyere m nnọọ obi si ike n'ụlọ ọkwụ m na-achị. O nyere m obi si ike. Ọ ya bụ na m ga-eje nje gbawa mbọ ka m kwesịrị ịgba ka nwoke. Maka na ama na ọ dịrọkwa fecha fecha. Anọkọtara tụọ okwu ma ụta ka gị na mmalụ si gbaa ọ dị mma. N'anya mkpọmkpọ m na fonu na-asị na ọ bụla m kpọtara onye ga-anụ ma ọ kweta ịnụ grant n'abalị 3 na ọ ya achụpụ m n'ụlọ. Mba, nke a agaghị eme. Ime akwa mkpọmkpọ obi pụrụ ya n'azụ bitara ya ibodo osikwu otu akọ esi nye kakakwa n'ụdịrị ọnwụnwa dịkwa n'ife nke a sị na anya m obere oge ka nchọta onye mụ na ya na-abụghị a na-akwa m ka ndị jeba ya na di maka na ndị ọgbọ ma nụsigodi akwanye m n'ọkụ kịta nwa Yeah, Maxwell. Okay. I made order for some goods from Japan. And the problem now is that it will take time for them to, send it over. They're only try like 3 or 4 months. And I told me like that chunky, that sample in them like 2 weeks ago from London.
Opening you send the room like maybe 300 or 400 pieces. It's easier. Can we process up to make some money for that? I can make cover up. Yes, exactly. Okay. No problem. I'll be waiting for you. Send this ring that's your account. Can send Rita immediately. Can make a transfer. So what? Who will make it one? Yeah, so very soon, Marika. Yes, no problem. Oh, what about business partners from London? Yeah, I know my buy a rap not baguli maka business. Utobin. I didn't give you like this. Like, oh, where you go? Who can go market? Utobin. I'm a nature. No, you will be mad not in the bag. If I am, is again, quite few clothes. I must run me off my cook. I see. No, you will be mad not in the bag. I said, what do you people in nature? Is you coming? I'm not coming from money too. I need how we can consider you making it. Okay, can we need you for fight? What is more cocoa? Run aroma. Okay, Nadia. Can you imagine maybe this weekend or next weekend? Hey, today, girls and I will get that. Thank you. So, can I do I'll be addressed as Mrs. Karen. This is the happiest day of my life. Because give it your cousin. Give it to you. Open it your camera. Open this your chair. Oh, and then no. Mama, Papa. Papa. Mama. Hey, Mama Batago. Hey, now. No. Thank you very much. Hey, one. Ira macha. Yeah, guy bono. No. What? Mommy. Good afternoon. And cake you make? Mommy. No. It's not Baba. Come on. No, go for the good news. No. Hey, oh, you in there? Mommy, will I? Hey, whoa, no, thank you. Imaka, I bow no. Give me Papa. On night, I just meet in the double of an hour. Gana kai ba wani me chona ta ba o ina mun ba ai ba ai mara mu o ba rai sile no ni je mu ya onye sinancha ya onye ngwa gị maka ya asị ka m kpọta ya ka unu fụkọ ya ka ọ makwa ebe a
Sir, I found Lois Ekene. You want to hear that? Sir, Anambra State. Anambra State. Okay, sir, Anambra State. Clement bụ otu mkpụrụ nwa nwere nke m kwadoro ezigbote ọnọdụ na ndụ mana eji m n'aka na nke nwere ga-abụ otu onye Sir, ọ nabatara na m ọfụma n'ezinụlọ ya kwụzi okwu. Onye ka iji nwayọ okwu? Anabatala oge anabata. Na-eme saa arụ. Ofu mkpụrụ nwa nwoke nji. Ịbata ibulu ofu nwa nwaanyị nwe ifụrụ na ife adaba. Nwe nwoke, nwe nwaanyị. Nna anyị, biko na-akpa na nke fọdụrụ ka nje bute nri. Ozugbo ọ batara ihe izizi ọjọọ ma nchịkwa rice. Osikapa. Ka nje bute ya na ọdụ. Mama, give us two get out of the Papa nwa nso. Dịka si ọ napụtara na ọfụma. Nwara nso mmadụ na-edosi anya ọfụma. Mmadụ akụ ya ka ekwu ya ka mma. Mama, papa, onye a bụ nwoke anwa na-agụ nke onye anwa si n'ọchị afọ ya bụ Clement. Ọ bụkwazi Catholic nke anyị. Daddy. Chim. Yes, sir. No, Daddy. Thank you, sir. Nne ọgwụ a ka ime ya ka Adam nọ. Nwa amụrụ na mma. Dalụ nọ. Ịgba m nnọọ nkịtị. Na-akụ ile. Na-abụlesi asọ mmiri na-aba n'egwu. Ma idebe ụdị nwoke a. Isi ọrụ ka ịgwa nne. Obi ọkwa mgbanwe. Onye ka m jisi gị mgbe ahụ unu nye m obere oge ka m tinye anya m na mmiri hụrụ ọ kachara acha. Ịghọtakwa. Thank you, sir. Nwa m nnọọ. Iwe onye ebe? Daddy, abụ m onye Eziagụ na Anambra State. Eziagụ. Anyị kwa. Kekwe n'ihe na-alụ iji alacha aka. I'm azụ ahịa. Ahịa ọzụzụ? I'm atụbata phone accessories from China and Japan. Phone accessories? Yes, sir. Oh, ya bụ na ị ga-enye m foonu ndị a na-eme aka otu. Chelụ, ọnwa ife a na-agba ụnụ ị na-achọrọ ịkpọ onwe ndị a na-agba China na Japan. Ọfa ka na-agba international businessmen. Mom, you put Hey, no. I love you very much. And I don't care me here, Basara, women, and all says. Yes, I think about maybe one time we all know that I need to reject. Oh my God, it's not about Gabia. Okay. I'm going to one divide. Then the next 2 weeks, I eat theater. Oh, yeah? Yes. Next 2 weeks, yes. I got net check uno. Hey, Mama. I think it's medical. Ịma na onye ka ndị be anyị ji na-agụ ya n'egwu wee na-asị ọnụla akwa nwa ọnụla akwa nwa bịa ngwa ngwa ọ bụ sofu onye nwa nwa anyị ekele ife dị n'isi ebe anyị na-ayọ onye ka iyi bụ ụlọ nne ya akwụkwọ acha Sister,
Sister Anne, that was results and lab test, Sister Rose. Thank you, sir. Thank you. Nurse, when I can ever, what do you want to Once you know, never allowed to. The way you name it, no man may try you. No man may try to name Good boy. Why you say that? Hey, I need to do congratulations. Result to give a negative. Thank you. Lois, I got a Noroma, you're on a parish. What one again is so no for name and days you won't do it. I wear Father Dad, obedience annually. When I walk when you come, what was the kitchen? You're not near idea so convention. Zodi Kibea. Those kind ways what to Macari. Manoboream gun there back at to pay. And you also more about the Nimeabo, Pachaba Marco Body. Meaning the Pasatara Maniaga never. Father is again. Hey, Father Chuku Gozigi, Father. Why are you kidding me? Hey! Emma, all over now, or among the all of my dinner and sharing. I will have a gun on no, Fiona. Then I will power. Father, will put you. Onye na-ebi nyawa akwụkwọ mere obere mistake n'afọ. Onye mere ike afọ ya, ọ pụtara na nwatara gị. Ọ ga-adịrị gị mma. Father biko, Father Chukwu gọzie gị. Ama m ka m na-esi kene gị. Father, maka ife mere gị maka ụdị ibu ala ibupụrụ m ife a. Father Chukwu gọzie gị, daalụ. Ihe niile dị Chukwu n'aka ka m ji gwa gị na ọrụ ọma ọbụla nọrọ ụgwọ. Ka Chukwu si n'egosi Powerful Virgin. Sister Lois. Ọ bụrụ na ị ma na alụmdi gị dị ọcha dịka handkerchief ahụ wụsa, jee n'ụkwụ nna anyị ga-asọ ka echebe.
Obi, if I find out what, so the kitchen. Okay, war. So bad, you're going to make a tongue in fact. I will cause you. Why not say what I asked about our home? Bobby, make one foul. Oh, Tata, but the main day, Tata, I may say what when I get Susie by any bedroom. It's a sound inside, it's a sound. I got the Dikeh. I got that. Kevin. No, the ime ha kita biko. Okay, umekuwa nikivi. Kusini ha ini eme asi nika do. Kusini ni ka do now. Kezi feta likini, idalolo mo. Kezi kiyesi ni kado, ditata bukwana. Abani izizi. Kwani mugwe ha na mbono obu na eme ha ka no kan ihe ome. Na achọ m ime. Achọ m ika dị hom biko. Kusini ha ini eme ni na. Achọ m ime. Onu wata ogi Igbo nsuru. Achọ m ime. Ahotara m nwe fojo mme. Maka nwa m n'ike ada agwụga gị nwana ada ekwe m lara ụlọ. Mụ na afọcha dị gị itinye isi gị ebe nwa. Gị na-asịzi m n'ike adịrọ gị na ị chọrọ ime. Ọ rapụrụ gị beda. Achọghị m ime. Biko nụ hapụ nne m, achọghị m ime. Kwụsị n'ihe a na biko nụ. Achọghị m ka m na gị na-eri ọnụ. Achọghị m ka m na gị nwee mmekọ ọbụla. Ọpịa ụda. Ka m nwee ike ịchọpụta ebe ntaramahụhụ asị. Ọsọ gị butere m ebe a.
zero now. We zero. Are you good game? You good game? Money is coming. Just ordinary jollof rice. Money is coming. What? No taste, no taste. If I is a one girl, I'm not going to so good. If I is one girl, okay for it. I have to tell you, I want to control, I control. Nine we also one I need assurance we here. I know here that control this and forget. You find that you must go. If I hear you, I bank at home also. No matter what to do in the Pico. Okay. In my buying it, I read by a man because I find my cup of food and I'm about to go. Okay, so bye-bye. This guy, got it. What is it? Ifunanya. Sir. Kwimani nezizo. Kwimani nezizo. Why can't go again? Why can't go again? Can't you go again? I need the instructions. Kevin and the movie. You need the instructions. Now what you doing here? Kevin and the movie. Four things are going to prevent someone to do. I don't know what it is. It's the one because they also. Go and prepare this document now. Bring it for me now. Come on, take this and do what I say you do. Can they go for me? I'm sorry, sir. They can be. What to do for whatever they need to give me? I'm sorry, sir. Get out of here! Asking me, you may also rubbish. We can get our salary. Madam, quem que se derruba hoje na rua?
Kemgbe nke ahụ bidoro. Obi m, mana oge maka nna ebe chegide ebe ahụ rawa iburu ma mmadụ m oge laji eburu. Ka isi natazi ọrụ dị slate. Ka isi mbọsị nke a bidoro. Don't ask me any question. What should you do? I said, you Clement. Ka ife na-emezi. Nke bụ kedu n'ụdị ọ? Ịrapụ bedroom mụ na gị na-abụ na ala rụbịa na palọ bịa dina. Isi m kedu n'ụdị ọ? Ị na-agbaziri m ọsọ? Are you avoiding me? Onwe ife ọjọọ mere gị? Chee ka m kwụsị ya. Let me remind you that today will be the 5th day. Abani nke ise after ka imesi wedding. Isi ni be nne ekosara akosa kinelele. Kedu ife na-eme? Almost na me do. O di compose na me do ga. Àwọn ire go de ba. Àwọn ire ole de ba. Madam. O di compose na me do ga. Ọdún compose ni e to compose. Ka ngwa isi adrozi gị mma. Isi adrozi gị mma ma ọ bụ na mma gị adrozi nkụ ma ọ bụ na ụmụ nwaanyị ọzọ gị na-ejezi awụcha onwe nwaanyị ọzọ na-ejezi etila maka na nwoke ọbụla nwesị mmanya otu a ntị wee buli ife ewu na-eri nwoke ahụ wee rapụ m for good 5 days ya na imetụ m aka ya bụ na isi adọrọ nwoke ahụ mma ma ọ bụ na nwoke ahụ adịrọ ma ọ bụ na ụmụ nwaanyị ọzọ nwoke ahụ na-eje awụcha ana ọ bụrụ na ụmụ nwaanyị ọzọ ị na-eje ahụ ị ga-eje gosi nwaanyị ahụ ka mma ahụ ụkwụ nwaanyị ahụ aka nke m ka nwaanyị ahụ aka m mmiri kere nke bụ nke abụọ gịnị bụ ebubo ife ndị na-ekwu gbọrọ onwe ya na amụ ọ dị m ebubo eziokwu ka na-ekwu ọ bụ onye ọzọ nwunye bịa ọ Clement oyibo onye mere problem n'ụtata na-ebuzi iru bụ sa akpụ akpụ onye ọnya bịara ụmụ ka ndị mmadụ na-enwezi n'anya bịara nke nwere iwe gịnị kpatara ya biko Chineke ịma na ịbụrụ na kamgbe abalị 6 na 6 days iri oge anyị na-esi wedo ịma na onye kpọrọ di m
bụ Clement na mụ na edinere n'ofu bed. Ọ bụzikwa na m imetụ m aka na ịmalite egwuregwu di na nwunye. Ebe na-ere nsọ. Can it be possible? How come? Clement. Always young man, is gone, never go behind the rock. Or what about you? Clement is a woman. Nah, come. You put that thing as a copan. If you go near me, careful, when would I? Sure. Clement, I was got Clement, I am Mama. Clement, I'm a classical barber. I say, I'm going to say, before my whole Sierra, or chop on it. Now we may see. Gee. This is what we need. I doesn't give me a feeling now. So what do you want to talk is chosen? No, so suit yourself. I'm suiting myself. Ọ gara nnọọ ọfụma, o nwegasị ife ọ na-ekwu m aghọtasịrị. Ọ sị na nsogbu m bụ maka ọgbụgba ndụ mebiri emebi. Aghọtasịrị m, anya nwee kwọrọkwanụ akọwalụ m ya ọfụma, gwa m ụdị ọgbụgba ndụ dị ife ahụ. Gwara m, ọ sị na ọ dịrị mụ na Chukwu. Nne m nwaanyị. Unu kwukwara gị nke bụ ekpere? Ekpere ọrụ m ekpere ozugbo ife ọ na-eme ekpere 7 days fasting prayer. Emesigokwana m ya jefu ya, o mechielu m ya wee ekpere na ka ị na-eme irigo na ka ị mechakwa na ekpere ọkụ ihe mere. Nwere any changes? Fina, ngwa gị nke n'eziokwu. Enwela ofu mkpụrụ ife dị iche. Chacha, o mesizi m nyawa ekpele, ọ dị nnọọ ka ebe ewere fuel ma ọ gas kwanye n'ọkụ. Otu a ka nsogbu m si mezie egwu. Nsogbu kasị ikwe. Ka ọ bụ na gị. Si na nwere ka o si wee gwata gị maka ọgbụgba ndụ. Si n'ịma mbịa maka bụzụ